na ịchọrọ igo ahịa na steeti anyị ma agwa gị ebe anyị nwere another active kịta anyị na-ele. Anyị nwere Akubeze Housing Estate Phase 1 Ụmụagwọ Community n'Imo State, Straight Road, Port Harcourt Road from Control. N'akụkụ University of Agriculture, right? Anyị alụghị ya gate, gbaa ya fence, paint ya, tinye ọkụ na-enwu, dọbata ọkụ na the estate, na-alụkwa ụzọ n'ime the estate. Nke a 6.5 million. Ndị mmadụ bi n'ime the estate already. 6,500,000 naira. Ọ bụrụ na ị chọkwara ịga na Akubeze Mega City Estate nke dị na the same Ụmụagwọ Community n'Imo State, my brother, anyị agbaghị ya fence right round, nwee one entrance. Na ebidogo 4 structures there. As I'm talking to you, a na-jack 4 building there now. Nke anyị kagburu ya na ntụ, ejizi na tata George echi dị ime. Ana na-asị gị goro 2.5 million keta, my brother. Next 15 years, ị ka ya aba ma uru n'ụwa. Ana nwekọnọrọ 70 million. 100 million. Unu maka Nigeria si change. And ihe ka mkpa ma ị na-eme invest na bụ gịnị? Go ana dị mma, ana anọghọ n'okwu, ana nọ na genuine. Maka na amaghị ọgaranya ọmaghị okenye. Federal government na ndị mmadụ na-anụ ma ọgụ na ana agbagburu ya mmadụ. Awasị. Ya fọrọzie mụ na gị na-agbagbu individual. Bịa goro ana n'aka anyị. Ana agbagoro fence o nwere si ofo. So this phase 2 a na-arụ 4 building n'ime ya kịta nọ na 2.5 million giveaway. Ajak chair the building this week. Mbara ebe a next week ọ ga-abụ times 2. Adọbụla onye anyị because o mere itiri ya. Ọ bụrụ na ị chọrọ na Anambra steeti, anyị nwere n'Ọka na Mgbakwụ. Nke a bulldozer na ebe alụ ọrụ na ebujego ma block eji agba fence. Now, anyị nwere already established estate. Fence be kewara ha na-aba. Anyị lụgo 1 decade n'ime ya. Nke anyị kpọọ phase 1. Before anyị go tekwuze nke a dị n'akụkụ ya kpọọ phase 6. Ma na Mgbakwụ na anyị nwere na phase 1, phase 2, phase 3, phase 4, phase 5, phase 7. Anyị rechego phase 7 na nke a phase 6. Understand? Now, gịnị ka m na-agwa gị? Bịa golu ana na Mgbakwu Ọka 2.5 million giveaway price. Ọ bụrụ na ị chọrọ ebe ha iwepụta for farming na Oji River 600,000 naira. Anyị nwekwa for residence nke a 650. For farming, here anyị nwere ebe about 4,800 plots. So all masị all one community ka ọ 4,800 plots for farming. And ndị mmadụ na-abụ ya kaka. You go 10 plot, enye gị extra 1 plot free. You go 100 plot, you nwee 10 plot free. Bịa goro 100 plot, kwụọ ya nkwụ. Ihe a bụ everlasting resources. Ihe a nọbeghị na-akpọ ụtaba nwanne eje gbuo isi akpụ meele gị mmanụ. Ego a na-abịa. Malaysia ife ji ide ebube taa mmanụ. Mụ nwa wepụtara nke m akụwago m obere oge na almost na emechego m fọrọ obere ihe ka m metọpụ ka ebido je kụwa nke m nkwụ na the same Oji River. Anyị nwere n'opposite esut na-agba n'ụnụ ma mgbe anyị bidoro ile nke anụ ọkwa 335 ka 445 3 million 5 mgbe anyị bidoro ya 3 years. Ndị mmadụ na-asị m na bush na-achị ha ọchị nwere bulldozer tiwa the place gbaa ya okirikiri clear dị evacuate ihe nne clear dị bupụ ya ebe na-eyelo ya pịa ya fence. I spent over 56 million naira fencing that place. 99 coaches, over 120 something plots. Fence aya not only na fence ya Jim chipping wo ihe ni na wo dia we road kpa ya right round 99 coaches with 9 inches block ni race to one bia na ebe ana abụzi Salebon one nine nwoke no Canada o wuni go 3 decking na ewuni kwa the same 3 decking now hostel I can UK arụchago duplex nke ya another 2 people kite ebidogo and ihe na-elezi ebe na 11 million afia zoba to si na afia zoba si na afia zoba ihe anyị na-ekwu dey play dey show iro ni ro suit n'obe jụọ ya ka ebe obe girls dị na obe girls na ahụ ihe afia na fence ya ma 1 decade ma 3 decade ndị ya n'ime gbagenu ngosi document ndị mmadụ ndị gore go ọkwa magic cheka mgbagenu mana sin is believing na mgbagenu Kaya ni digi ko kaya Diyos na ibufisyo. Kaya gusto hindi ko kung kaya di kaya ni ibufisyo ko. This is my office. For office, for pictures ibondo. Now, if I na be buying with this Kana Oji River.
akwa na dị n'ime ebe from plot 1 to 78 imepe ya ihe a document ndị mmadụ efuria ini na-aba akwụkwọ efuria ihe na-aba akwụkwọ ihe na document ndị mmadụ yanwa dị ebe a efuria now to 200 yanwa dị ebe a 200 over 200 something documents. Okay, from 71 to 78, 79 to 199, to 200, to 300, to 400, almost 400 different documents. Man, for the logo in Kefa. In Cabo Jireva phase 2B, favorite the document here. And we put for powerful for you. Yota. I'm a boss or so name, the Mampolia Nisi. What the good children? You put an on a mail. For young cabo, Mr. Nebife Ejike, Mr. Nebife Ejike, Garden Estate or Monili, Lagos State. I am a posy remaining name, young cause, young one with documenting. Who there my back? Tinye okati ogame. Young with documenting car. Ihe ni na deba ngwana fufu. Ojire phase 2B. Ne na nka wegwe. Eba Madoka Rural University na Nsukka. I want about 100 and something plots there. Man, I reach again. It is sold out. Nka wa chala. Na go Anambra State University. I reach go kwe.